Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uruagwụ na-agwa Maazị Nzeka na ndị otu ya ma Eze Ụzọmezie o ziri ha ka ha bịa kpụta ya ka o were ugbu a tiere ndị ala ya mkpu kọọrọ ha na aka akparala ya n'ihi na ihe na-egbu okenye bụ ahụ ma ekwughị. Ha niile chịwa ọchị, ma ndị bịara abịa ma ndị nọ anọ n'ihi na ha maara na otiọkpọ anaghị eti isi nkwụ. Maazị Nzeka mechaa sị ya atụla egwu na nsogbu ọbụla adịghị. Onye tinye isi ka o buo ala, ala ebunyụọ ya anya. Ọzọ Uruagwụ na Eze Ụzọmezie bụ ezigbo enyi. Ọ bụ n'aka Eze Ụzọmezie ka Ọzọ Uruagwụ nọ mara onye Maazị Nzeka bụ. Ọ hụla Maazị Nzeka ọtụtụ ugboro ọ bịara na nke Eze Ụzọmezie. Ha na-anọkwa nke ọma mgbe ọbụla Ọzọ Uruagwụ bịakwutere ha. Ozugbo ahụ, Ọzọ Uruagwụ kpọrọ otu odibo ya sị ya ka ọ gaa weta ọjị ka ha chere ndị bịara n'ụlọ ha. Odibo ahụ gbaba n'ụlọ ozugbo wepụtara ha ọjị. Ọ bụ eziokwu na Igbo na-ekwu okwu mgbe ụfọdụ na-asị na abanị eburula ọjị, kama ọ dịghị m ka abanị a na-eburu ọjị na be eze. Maka ihe niile kọchaa eze, ọjị na mmanya anaghị akọ ya n'ihi na ọ bụ isi zuru okpiri na-ebu okpiri. N'ihi na onye ụbịam anaghị azakwanụ Omeọkachie. Ọzọ Uruagwụ buuru ọjị ahụ bunye Nzeka sị ya na ya emee ọjị. Nzeka nata ya ọjị ahụ, kelee ya, buru ya gosichaa ndị ya na ha so na mmadụ abụọ ahụ ha kwudoro ebe ahụ ọjị eze wetara, ka ha kelee Ọzọ Uruagwụ maka ọjị o wetara. Maazị Nzeka burukwara ya bunye ya were sị ya mezie ya ka ha taa n'ihi na ọjị eze dị eze n'aka. Ọzọ Uruagwụ naara ya ọjị, kpara ọfọ ya n'aka bido gọziwe ọjị ahụ. Ọfọ ọbụla ọ gọrọ mgbe ọ na-agọzi ọjị ahụ, ọ na-eti ọfọ n'ala. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.